special dedication to Ogbako Umunwanyi Igbo worldwide. Maka na Igbo bụ ife. Ịba Ogbako Umunwanyi Igbo. Ogbako Umunwanyi Igbo worldwide foundation. Ihe nnụnụ music bụ n'ọgbọ. Ogbako Umunwanyi Igbo. Mmanwụ. Ogbako Umunwanyi Igbo worldwide foundation. Onye mee nke ọma o. N'obodo anyị gbanya mmanyele ya ọdụ. Ibu ụmụ Igbo ji enwe nzukọ bụ na anyị nwere nghọta na gidigidi bụ ugwu eze n'ukwu azịza dị ekwelọzi mgbaji kwanyụ kọlọ mmamịrị ọnụ n'ụwa ọgbaji ụfụfọ na anyị bụ Igbo nwere nghọta na bụ na ibu na anaghị lọda nda ube nwanzeji ebe onye ọbụla tinye nke ihe ololo ife Igbo dị kara mba n'obodo ọbụla anyị tinyere isi anyị na-enwe nzukọ njirimara Igbo n'ụwa niile maka ụbọchị ukwu jie nwanne ọfụzie ndị enyemaka ụbọchị aka jie nwanne okwetezie na ụmụnna bụ ike ewe iyo n'ọbụ mizika na ebe nwa nụfọdụdọkpara ide na nsaka mụsi bịa AIA Osu Local Government obodo ọma Ogbako Umunwanyi Igbo worldwide. Hey, what a man can do, women can do better. Ogbako Umunwanyi Igbo August meeting n'Abia State. Akaka mụna atọ na ntị. Nwaanyị ọbụla nke bụ onye Igbo. Hey, banyekwa Ogbako Umunwanyi Igbo Foundation. Globally, na mpakala ebe isi wee bili. Ihe egwu abụghị ibe dị mma na-eme na Ogbako Umunwanyi Igbo. Ogbako Umunwanyi Igbo. Mmemme. Ogbako Umunwanyi Igbo. Mmemme. Ogbako Umunwanyi Igbo worldwide foundation. Ijele. Ogbako Umunwanyi Igbo. Ogbako Umunwanyi Igbo. Ogbako Umunwanyi Igbo worldwide foundation. Ọkwa ebe a na-elezi mmadụ anya ba na-enyela ogbenye aka ndị na-enweghị nna ndị ụwa na-atụ n'ọnụ ewe Igbo amaka mma Igbo amaka mba adịghị Igbo be anyị ọ bụrụ na a na-alụ ụwa ọzọ kwa ezi nwa afọ Igbo ka mụ ga-abụ. Imagine na ma bụla nwafọ Igbo jealous and envy for don't kill me. Ololo ife adịla Igbo chacha. Ogbako Umunwanyi Igbo Foundation na children motherless home specially nlekọta ụmụaka maka ndị na-emebe mụsị nwanne n'ụwa pagatụ ihe n'ọfịa. Ụfọdụ mụsịa famụsịa pele na fe nwere ego pa ga-eji zụọ nwa. Ogbako Umunwanyi Igbo worldwide abịago foundation ya project nice motherless home ọ bụrụ ebe a na-eme azụlitere oyo maka ha na abụbụ nwa na-enwere nne na-akwụju anya na nwa na-enwere nne na nna enwere ọnụ alila. So many orphanage homes bụ mgbere ahịa ụmụaka ka fa na-agba pazulite fere ụfọdụ na-eresi ndị ọgwụ ego ewele children pass na akpala ego ewo alili egbune m. Ogbako Umunwanyi Igbo worldwide foundation chukwu gozi unu mma unu lolo elulu wee lotu ife dị mma specially for dị mma Igbo be anyị chukwu okike
ga-abịa mmanya dobono ebumnuche ụnụ pancha ga-abịa na mmezu ọkụkọ bụ na fụrụ nnukwu eze ana m ayọ Chukwu oge ifufe bụkwa onye ọfịa n'ife ọma ka anyị na-achọ eyiyo Ogbako Umunwanyi Igbo, Ogbako Umunwanyi Igbo, Ogbako Umunwanyi Igbo gọọmenti na-abịa. ya si na nna m agwala ya Ogbako Umunwanyi Igbo, Ogbako Umunwanyi Igbo gọọmenti na-abịa. na Abia steeti a ga-emeye mme 2025 Ogbako Umunwanyi Igbo gọọmenti na-abịa. ololo oke mmemme Ogbako Umunwanyi Igbo, Ogbako Umunwanyi Igbo gọọmenti na-abịa. Ogbako Umunwanyi Igbo, Ogbako Umunwanyi Igbo gọọmenti na-abịa. His Excellency Gọvanọ Elesoti nnukwu mmanwụ na nya bụ chief host ijelekwulo anya na-ekele ya aka mere Abia steeti otibe korikori Gọvanọ Elesoti oti ị na-eti Abia mmanwụ onye aka na-akụlụ jidekwa ka iji odogwu nkenke bilichuli igwe fi ọsọ elelia nwite ọgbanyụsi ọkụ Gọvanọ Elesoti chịrị anyị gaba mbụrụ INEC aga masị n'ọnwa election of governor seat in Abia State again echiri anyị gaba the world without end ife ama n'aka nejile na-ele ya best working governor n'ala Igbo niile in the whole of South-East Gọvanọ Elesoti ife mere anyị ogologo ndụ ya bụrụ nke ihe ewe ihe na bụ mizika na-agọlọ ya ọfọ ife kwulu ife kwudebenya behind every successful man nwanne m enwere asa na ekpele ya ekpele angel of the most high kekwu ya n'azụ odogwu a na-aga n'elu Her Excellency ka mụ na-akpọ osodieme asamma nwanyị mma Dr. Mrs. Priscilla oti nwanyị mma First Lady nwanyị mma biri osodieme nwanyị bịa ile m Senator enyi nne ya abara ibe ọnụ na-ekwuru Igbo na Red Chambers Senator ọnụ siri ike ala Igbo na-agọlọ ya ọfọ Senator abara ibe Award of Traditional Honor mma agha ndị Igbo gburugburu odogwu Right Honorable Benu Kalo Deputy Speaker House of Rep odogwu ọnụ na-ekwuru Igbo na Green Chambers iso na nnukwu mmanwụ ụmụ Igbo ji eme ọnụ wewele ego ka afọ ka m na-akpọ President Orisi Group former President Aba Sports Group Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation na-ekele Ide Udagala John Managing Director Udaya na Holdings Odogwu former Mayor Abanotu LGA ka mụ na-ekwu Eze Linus Ndomba President Linto Group mmanwụ Chairman Abia State Council of Traditional Rulers onye eze biri ka ije ekele mana obi anyanwụ Mayor of Aba South Local Government ka anyị na-ekwu mana ihe ka ịkalụ Aba North Mayor ọgaranya n'ịdị ụsọ osisi ọma Local Government Chairman nọ n'ịbụ mmanwụ Honorable Agụ
nnukwu mmadụ bilio musical solo star nọ m na-ekele right honor ambassador Uche Ogbago MD RFM Maba ọgaranya nwere ife ọnụ na-ekwuchitele Igbo bili ọgọ ndị ike duru na ọ bụ musical solo na-akpọ mmemme ọgaranya ngada ambassador Kanu Nwankwo Papilo mmanwụ dibịa ọgada Papilo na misika na-akpọ n'egwu Arsenal legend ịgbara bọọlụ bụ Champions League Orange Chairman Enyimba FC Aba Papilo nwa mama you are making us proud Ogbako Umunwanyi Igbo worldwide na-akpọghị ewe yo ala Igbo nwere mmadụ His Royal Highness Eze Eko Mosu First Vice Chairman Abia State Council of Traditional Rulers onye eze birikwa mmemme egwu akpọrọ njebe eruo na mmanze amanyeli ya ọdụ Chifu David Ọba Bodesi n'Igbo mmanwụ former mayor Ọhafia local government area na Abia State Bodesi ọgaranya nwere ego Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation special invitation for August meeting ndị Igbo ji bili ka a na-akpọtụlụ ka patinye aka ka arụpụta foundation ebe oge eme onye mmụọ nwa azụ onye ofuma ewo mgbirigbo oziọma ka m na-akọ obodo anyị ala Igbo onye anụkwana ute nwanne kwụchie ntị ebe ọbụla isi tinye aka n'ife a bụ maka ọdịmma ndị Igbo ọ bụ mma ọ bụ onye na ọ bụ onye ka anyị na-ebele onye mazi isi ga-amụ eze mụsi eze kwuru eze tinye n'ọfịa ewe alili mmem ụmụaka tinyere n'ọfịa na ndị elelele osite ga-adị mma anyị si nya dele gaba n'elu musical solo star onye egwu ndụmọdụ anyị ji bi ụwa na-abụ nya ka anyị na-enye Bishop Ugwuọzọ CC Aba Anglican Diocese okwu ụkọchukwu egwu na-akpọghị n'ama Provost Echeme Aba Catholic Bishop Servant of Most High egwu na-akpọ nọ n'ama Bishop Godi Okafọ oke mmanwụ Chukwu Chairman Christians Association of Nigeria South East Zone onye ndu gị duba anyị His Royal Highness Ezeonye Buchi Ugwuọzọ Chairman Aba South Council of Traditional Rulers His Royal Highness Njoku Shima Chairman Aba North Council of Traditional Rulers Right Honor Emero Wema Speaker Abia State House of Assembly Honorable Sir Aaron Uzodike Member representing Aba North Constituency Honorable Uche Stephen representing Aba Central State Constituency Iwenekele onye photo the keke man that returned 4 million. Your integrity is exceptional. Mr. Emergency the keke man that also returned 2 million. Daalụnụ ndị dị mma. Madam Blessing Waba PhD former member Abia State House of Assembly Aba North State Constituency Mr. Siva CPS to Ben Kalo Honorable Onashima Lozie member representing Obingwa Osisoma Nugunabo Constituency Honorable Igweche Ifeanyi member representing Aba North and South Federal Constituency Senior Special Assistant to Abia State Governor on Local Government and Chieftaincy Affairs Honorable Magdalene Egondu Ganose Nwanyị dị mma
Chief Shekwas Okorie, Grand Patron, Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation, Venerable Dr. Emeka Wigwe, Grand Patron, Ogbako Umunwanyi Igbo Worldwide, His Excellency Chief Ajikudenwa Onwa, former Governor Imo State, First Grand Patron, Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation, His Excellency Valentine Ozibo, Governorship Aspirants, Anambra State, Grand Patron Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation, Eziada Ifeoma Nwadike, Founder and President Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation, also the founder and president Chiagoziem Children's Care and Support Incorporation, USA and Nigeria, the founder and president Umunwanyi Igbo Media Limited, founder and president Informatic Prime International, USA, for general merchandise, trustworthy and reliable transactions, founder and president Ladies of Virtue and Integrity, NGO, supporting medical care for vulnerable people, Vice President, Igbo Global Network Incorporation, founded in USA by great Igbo sons and daughters of Alibo for the development of Igbo and Alibo Buruburu. Eziada Ifeoma Nwadike, born to preach love and rights, practical Christian. Eziada AIA, Eziada Doris Olejeme, Secretary of the Board, Lolo Cecilia Obilom, Board Member and Matron USA, Pastor Mrs. Ngozi Anumudu, Director of Finance USA, Lolo Ifeoma Bara, Matron USA, Dr. Mrs. Morina Agukwa, Commissioner for Women Affairs, Abia State, Honorable Emma Okoke, Program Consultants, Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation, Honorable Chief Anthony Abayim, Master of Ceremony of the Day, Ogbako Umunwanyi Igbo Worldwide, August meeting 2025, Dr. Cash Ezimako, Patron Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation, Musical Celestin Ekelunu, Udekwanu Gunuji, na Gunuji Rimma, Eziada Chomu Kawa, Global Treasurer, Eziada Chomi Kejimba, Global Financial Secretary, Eziada Chidimbo Jimma, Global Public Relations Officer and Coordinator Imo State, Eziada Monique Okorie, Abia State Coordinator, Eziada Ngozi Anonobu, Anambra State Coordinator, Dr. Mrs. Jane Obioha, Enugu State Coordinator, Eziada Noni Olejeme, Lagos State Coordinator, Eziada Idoma Unique, Coordinator Port Harcourt, Eziada Millicent Woye, Coordinator, Abuja, and Ogbako Umunwanyi Igbo Worldwide Program Director, Eziada Robert Ibaka, Cultural and Entertainment Director, Eziada Okechukwu Mary, Supervisor for Audio and Visual Engineering, Eziada Esto Zuribo Nnewu Ogbako Umunwanyi
Igbo Worldwide Foundation Chief Timothy Odimegwu PA to the founder Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation Reverend Sister Cynthia Nwadike Spiritual Director Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation Traditional title of honor Mrs. Magdalene Egondo Uganusi Eziada Adigbo Gburugburu Mr. Chukwudike Benson Abraham Traditional title of honor Oke Nwali Igbo Gburugburu Nnenna Enumma Lancaster Okoro ESPO former governorship aspirant Abia State Eziada Udo Kanune Global Secretary Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation Mazi Uchenna Sebu Omiomio Patron Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation President AIA Diaspora Forum Ezinwannem Dr. Mrs. Ngozi Abodiogwu USA Coordinator Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation Eziade Melda Chika Dureke USA Board Ogbako Umunwanyi Igbo Worldwide Mrs. Jobina Uchodim Traditional title of Eziade Igbo Gburugburu American-based philanthropist High Chief Daniel Shimezi Okeke PhD Express Conscience International Oke Nwali Igbo Gburugburu Sachikwe Udensi Interpol System Consultant